Igbo bụ Igbo ndị ọma anyị ekene unu n'ụbọchị taata anya uchiela na Odenjinji Media nke dị na Stuttgart n'obodo anyị nọ n'ime ya bụ Germany. N'ụbọchị taata anyị na Maazị DC Ọsọndụ Agwụike Ọnụlụbe nwanne agba n'ọsọ onye eji ijele jamo wee mara. Ijele jamo anyị ekene gị n'ụbọchị taata nọ na Odenjinji Media. Nwanne m daalụ. Biko chọrọ m ka ị kenere m ọla ndị mmadụ ndị na-anụ anyị n'ụbọchị taata. Nwanne anyị nwoke ekenegwo ngo ọgadagidi onwe ya. Kenekwe ndị Igbo. Igbo bụ Igbo. A sị na nke onye nchiri ya zero. Igbo. Anyị niile nọ ndị Igbo ndị bekee nsị na anyị bụ ndị diaspora. Biko nụ. Unu tụkọ n'ọnụ. A sị bụ na ihe gbasara Igbo anwụnwago mana ihe anyị nọ n'ime ewu na Igbo agaghị anwụ. Ya mere Igbo nọkọ n'ọnụ. Oke Maazị DC Ọsọndụ, biko nwee ndụmọdụ ị nwere ike ịgwa ụmụnne anyị maka mmemme ekeresimesi anyị na-eme n'arọ a onwe okwu ịchọ ịtụpụrụ ụmụnne anyị karịsịa ndị nke si obodo anyị nọ n'ime ya ana na be anyị onwe ndụmọdụ ị kwesịrị inye ndị dị etu a? Ndụmọdụ dị ka nkụ na biko ụmụ Igbo ndị nke si obodo a mbụ Germany na-ala be anyị, biko unu nla unu jiri nwayọọ n'ihi na onye nsi esi a na-ele ya anya. Unu rụkwa n'ụzọ unu ma na obodo anyị bụ Naijiria ọ kpọrọ n'aka ndị Igbo. Onye na-aga ya zaa onwe ya eze, nke onye na-eme ya kpachara anya. Ọ ga-adịrị gị mma nwanne m nwoke. Biko onwe nghọta na ịnọtegwu aka na obodo anyị nọ n'ime ya. Onwe ihe dị ka ihe ndị oyibo kpọrọ chalenji ị na-enweta karịsịa ebe ụmụnne gị nọ n'obodo a anyị nọ n'ime ya. Ọ bụ chalenji a na-enwe dị ukwuu n'ihi na ndị Igbo ekwesịela ugbu a, n'ihi anọrọ m n'obodo a n'ọgụgụ afọ chọpụta na Igbo ahụ onwe ha n'anya. Ọ bụ anyị hụrụ onwe ya n'anya n'ime mmụọ, mana ọ bụ na anyị nọkọ n'ụdị ihe anyị na-ahụ n'obodo a, anyị ekwesịela ịka ndị mba ọzọ mee ka ha si eme. Biko ndị Igbo, ihe m na-agwa unu bụ mekọ ọnụ. Ọ ga-adịrị gị mma nwanne m nwoke DC Ọsọndụ Agwụike Ọnụlụbe nwanne agba n'ọsọ ijele jamo. Ọ na-enye unu ndụmọdụ ndị nke na-si be anyị, ndị nke si n'obodo anyị nọ n'ime ya ana na be anyị ka unu kpachapụ anya dịka unu na-ana. Ọ na-asị na ụkwụ unu ji wee jee ka unu ya eji wee na ijele jamo. Biko achọrọ m dịka onye nzi ibe m ka ị gọọlụ ndị dị etu ọfọ, maka na ije be anyị nata ọdịrọkwọ mfe. Gọọlụ ndị dị etu ọfọ ka ha wee jee n'udo nata n'udo. Ọ ka o si eme nwanne m. Ụmụ Igbo ihe ọma ka anyị na-eme na ọkwa na onye nọruo ya laruo ebe nne na nna ya. Biko ka nna ala ụkwụ njula ka nji alọta. Ise. Ebe nna aga ọ ga-amụrụ nụ nke ihu mụrụ nụ nke azụ. Ise. Ọgwụ aga akpọ unu ụnụ aga adakwa n'olu ulu. Onye mkpụrụ na osikọ ndụ anyị ọ ga-ebu ụzọ danye n'ime ya. Etu a ka ọ dị. N'ihi na asị na onye aka ya ndị ọjọọ onwe ihe na-eme ya. Ise. Kwụwa aka ọtọ. Etu a ka ọ dị. Ụmụnne m, ọ ga-adị unu mma. Anyị ga-eweta nyaba ajụjụ n'isi njedebe mara na onye nọ n'ụbọchị taata onye na-anụ ya bụ Maazị Ọgadagidi. Aha anyị na Maazị DC Ọsọndụ nọ n'ụbọchị taata anyị wee na-asị nke onye na-eme ya bara ya marakwa na ebe isi anụ ya bụ ozi nke ụbọchị taata bụ na Odenjinji Media nke dị na Stuttgart n'obodo anyị nọ n'ime ya bụ Germany. Maazị DC Ọsọndụ, biko gwa ndị mmadụ ka o mesịa. Biko Igbo bụ Igbo ụwa niile ka emesịa. Ọ ga-adịrị unu mma. Ngwa ka emesịa.